Ihe akekelekwa m unu, ihe aka bụ part 2 that video representative from the governor bịa obodo ahụ akpọrọ kidnap seminarian and catechist. Wee na-ajụkwa ọzọ, so na mgbe bịa discover na obodo enwere ọkụ, gezie ntị ka ịnụ ihe igwe na ndị otu ya in council okwu, and also ka ịfụzi aka ụmụ nwaanyị si wee interrupt ihe a na-eme n'ụbọchị ahụ, because na and ọnwụ ihe ọzọ nchọrọ ka notice mgbe ụmụ nwaanyị ti mkpu na-abịa, they try as much as possible to shield the women from appearing to the camera. Everything abụrụ politics. I'm not against you people ime politics unu ma go say na nke onye nke anara achịta onye na-achịta, mana ihe ọbụla imegide bawa na ndụ mmadụ, kwelu ndụ mmadụ wele enwe ike ịtọrọ onye today, echi sisi kpọpụta ya ka enwe ike by the heart of people. It is no longer politics. Ịbago otu nzuzo, ịbụgo onye ogbu ọla ọbara. And the truth is one and can never be hidden. The government has failed the people. That is the only thing we could have. Nke pụta na asị na issue of security abụrụ maka ofu onye. Governor wepụta good security first. Ka ịmazi na ndị obodo ama nkwe ya na-aza ndị nwere ihe ikwu. Isi na like ihe ndị youth kwu that na mgbe ahụ the thing na ha mere gị mobilize onwe ha bawa n'ime ha, but those that na ha nwere equipment. Ebe notice go that these people are willing. What then are you people going to do about it? Obole bịa sị na fly drone n'ime drone one kwụ na fly n'ime ọhịa nwa, nwoke ike ọbụ drone eji eme video, nwoke ọbụ drone eji eme normal video kwụ na fly n'ime ọhịa, mana a na-enwe drone na-anọ n'elu 24 hours ọ monitoring surveillance drone 24 hours hidden inside the cloud that you cannot see it because no na-acha white, you hardly see it. Ọ na-akọ ya hide n'ime the cloud nọ ebe ahụ. Zoom na zoom camera na-echeki and can be able to scan heat, human body heat. Malụ mgbe mmadụ nọ n'ime ụlọ mana you cannot identify onye dị ha, ihe na-afụ heat onye ahụ, mana ịmamazụ na nwoke ka nwaanyị na-afụ heat of the body movement, mala ihe ọ na-eme na nke a nothing. And ịbịa sụcha English kịta ya na let upon this video biko. Okay, Mayor. Biko a na-eji efe ndị be anyị na-anabata ndị dear Governor send to our own Nwachide Prọfesọ Chidebere Onya agbapụtara anyị ka bịa ka n'ụkwụ ihe ọ bụ anyị na-ekwusi esi ekite ụnya onye isi eji m aha igwe na ndị niile bụ ndị be anyị na-anabata gị. Since Governor has been calling to know the situation and we've been briefing him appropriately. I make a government number in the Hanaba since Ruteta. Onye Pwakita Nuzo Batunine, Onogafo, na drone, the drone of command and control on everywhere. Ihe basari ihe security abụghị ha na-ekwude n'ọgbọ, mana I can assure all of us na Governor anyị nọ on top of this situation. Mana nke anyị bụ na anyị ga na-atinye ihe ọbụla ọ na-alụ, ọrụ niile ọ na-alụ to make sure that at the end of everything ụmụ nwanne anyị nọpụtara anyị n'udo. I'm making unu. Thank you. Thank you, Mayor. His Royal Highness Igwe Aham. Governor Igwe, over to you. Marius Aham is a Enugu 2 of our Phoenician kingdom. When I want them okay, never Igwe Marius, okay, Kezona, the second of family. Even though you could mixed feeling. I suppose to make a joyful, no jarabine. Why should I mean I look him? It was really joyful, no jarabine. But it is unfortunate. Nah, if you put it on the bank,
Abo suppose even to buy. And natural, I need to go up and deep. And when you give me young Rubella before. If you get one and bank at, I'm working at bank at, or not bank at, not bank at. Oh, when you get a bank, no guy, not the court state managed. Because some of you, if you find a man come up, thank God you should be a marker near a giant. I am, and to go make a comedian come. Dead. And Obidan so no Jaratan, no even a man. And I can tell you, even what taboo to the local government, Dama, I need to go. State government, man, I need to go. Let them, I think, no official governors and talking. Now, good, Tico, na foreigners, na so foreigners na thereby no because I do make it desert government is na no kuro then so SSG letter in on a table so Johnny Golenda no foreigners hackers no and that means unfortunate thing. And from the report morning and from actually making a government in a special way because the forest commander with the DPO never American. Man, as a Diko, even in a local. Local, no Japan national, national, international. Security, I need Enugu, especially after buying on Komab, she empower local security organization. Makan ndo wani ne no konwa oko ya boya mafia mani sho kita sheba kita jewege do weke fusu mani shi ko yin no ya ba kita sheba jewege le pia oh look very important that now this neighborhood watch Maludegis may empower very well. Other state government is empower. They made this neighborhood watch empower. How any maka and the Mbonya man organization I was about Maniva the Kawa His Excellency. I was a nonava. I was a nonava. Mbonya. About 3 years ago, okay. I enjoyed security now for that 5. I was kidnapped along that road. I enjoyed security. I make a order because I know you Governor Yaranyak, Governor Yaranyak, Governor Yaranyak. Thank you. Then you can make a home for buy. Swap off by and buy no survive in a family. I know you sit there, make out to one off a buy. One on a buy or was a quaff buy. I week Maria in them. Who don't lose by him and I got up at even for Jesus. Who's a buy outside? You went to manage. You papa by a new route.
Uzadi, Unabon Kabana, over Bishop, I saw Bishop, in the quiet paper. Lake Yabon Kabanga, no, but choose who's a Mutana gossip. They do dizzy. Also, Kajaka, I need, Bama, I could be like, I don't know, so good. I don't know why I don't I can Radical kind gent. I can negatine government. You got no name. I can't even do it. Biko, Igwe, Unyepugon, can rap Madame go so that we can know fully the concern. I will. He only would only what I am. Into Balwest, our Keta, one woman. So, Madame, or watch or you or form wine. Yes, sir. And what I keep a microphone. Thank you very much. Thank you, sir. His Excellency, the Governor of Enugu State, Dr. Barrister Ndubi Simba, I know you are here. And Senator representing Enugu West. I know one in Eba, RGO Stango, the speaking speaker of Enugu State, Right Honorable Callistus Uche Ugu, and our own chairman, Hygiene Osago, Honorable, Aineke Nuno, the Reverend Father, the chairman of the board, Igwe, Aineke Nuno, Manobe Adaganyama, since Nyana Barawera Rora. Only a Mebuquan and Bowman and Cameronia, heat loss below the belt. This particular place. I kocha ihe ndị Fulani abịa ebe a gbuchiche ọka anyị niile kpọrọ ewuchiri efi ha akpa anyị niile kpọrọ ewuchiri efi ha. Last year a na-ekpo cashew, one man from ilu no family na Amozala egbujifuru aka ọ nọ na social media ọ nwaanyị mụrụ ya. Ihe ha jikara anyị njọ bụ na anyị matara afọ 9 months a chụra maka egbo nwoke nwaanyị mụrụ ya, egbo nwatakịrị nwaanyị mụrụ ya. Biko nụ anyị na-ayọ gọvanọ ikpere anyị dị n'ala, ikpere anyị dị n'ala. America ga-esinyere anyị aka, nyere na anyị aka na anyị anwụchago. Ego anyị na-atụ na ndị bandit kidnappers n'ụzọ a akarị anyị aka. Last 2 weeks, kidnap secretary of APC afọ Ikole Ward. On Friday, last 2 weeks, very 2 weeks on Friday. Anyị ga-agụ onye ghara ibe ya. Biko, anyị kpere anyị dara ada. Anyị si gbatara anyị ọsọ enyemaka. Anyị enwekwa ebe ọzọ anyị na-eje, onye achọrọ batabe ya. O nwere ebe ọzọ oje ka eje. Thank you, sir. Ndị afọ a na-ekene ụlọ. Achọrọ m the young man Gwa come ka enwee youth kwuru okwu bịa. Daniel ngwapụ Afa m efuna the governor of Enugu State, His Excellency Governor Peter Mba, SSG, and the other members of the house. Even that day, that's yesterday, meeting news. Anthony no have no million Bagari. Mania Wuta, but I'm Bagaria, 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 would say, Churukucha Naga, because I Baganabo and I Chonya Jeb. So, and we're on the night defend dying, we're on the Nyanaka. I ain't a Bagari no why. I ain't a Tubuzo no John Uzo, whose eyes are not Abuz again, Ebena, Yen, I should run at Eba. Bebehana kidnap all this way. When I am also the Habatagoni Mono. Nkimona no abeba ino wechizuru chenaka wetubere ndu government ba batara anye sonye maka uza wanine onwe the motor speed off there because obu na motor uzo the motor onwe ga has where to block where speed up, they cannot stop you. That's you know the guy na ayo ka bia anye na anya oka no wa there ba no oka na re for how many years? 30 years. And I praise be ba afa bribu. He got the land mile of afa I bribu.
ihe gbasara gọọmenti anyị na-enye ebe n'aka bụ na ya na-eme votu anyị na-ebu ibu biko ka enyere anyị aka ọka adụrọ enwe so many ways esi wee na fight insecurity so ọ bụrụ na ọka adụrọ ọ bụrụ na ebe niile gbara ọchịchị ebe a ka ị ga-esi wee nye ndị ori room iji wee bata ebe niile bụ ọhịa biko ka enyere anyị aka n'ihe a karịa ọ bụrụ na gọọmenti enyere ebe anyị na-eti mkpu kemgbe ọ ihe a ga-eme iwu na ndị nke anụnwa bịakwa kunye nwa ọgụ nụsawa ndị ọzọ ebe a na-achọ ka ha dufe ndụ onwe ha anyị achọrọ ka anyị bụrụ ndị a ga-asị na anyị na-enupụ isi ya ka anyị ji kpọwa gọọmenti kịta bikọs anyị ama nọrọ ka egbunye anyị anya ọ bụrụ na ọdụtụ ụbọchị na gọọmenti akpataghị anyị anya ma na anyị ga-ekiri wee dufe ndụ onwe anyị biko m nyere anyị aka onye ka anyị na-ayọ biko This old people have